ọtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Anyị bịakwa n'oge awa nke eziokwu na tata bụ orie. Asị m na orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ama anyị na chichiji ya ama anyị. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Onye checha ihe ọjọọ na-eme anyị ya ma onwe ya. Asị m onye si ha ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ha ji wee nọlụ anyị nọgbu onye a na ndụ. Anyị si na onye kpara awọ ụkwụ gbara awọ ụkwụ bụ lift ka o nyere ya maka na o mere ije ga-eri ya ọsịsọ. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anara obodo. Asị m ihe anyị eri bịa ihe eri anyị bịakwana. Asị m na igbo n'ihu na anyị egbute mma, igbo n'azụ anyị egbute mma, igbo n'aka nri na anyị egbute mma, igbo n'aka ekpe na anyị egbute mma. Asị m na ihe ọma ya akpa anyị ihu na ndụ anyị ga-adịkwazị n'ọndụ bụ isi akụ ise. Dịka ndị na-esonyere anyị abụghị izizi ha na-esonyere anyị, dịka m kwuru na mbụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụrụ onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwa onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Anyị na-agba family emerekwazi ọrụ mmụọ dị iche iche. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi anyị bịara ịkụzi taa, send alụ meseji na WhatsApp 08057837672. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ịchụ aja ya na important of ịchụ aja na gịnị ihe aja bụ. Nyanwa bụ isiokwu important of sacrifice in ọdịnala Igbo. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị na-aga n'iru. Ọ ga-akwụsị na Julaị 19th. Anyị ga-emechie wee chụọ aja dị iche iche, fụkwazi aja ebulu wee mesara aka ka ofu. Nke abụọ bụ ọ bụrụ na ị chọrọ na isonyewu na nke a chụrụ ka ọnwa Julaị a chọọ isonye na nke Ọgọst, echefukwana na nke Ọgọst ga-ebidokwa na 6th ka ị wee sonye na ya bụ aja. Ihe ị na-edere wee forward ya 3 prayer requests, then make donation token to the account. Ka iwe wee ike sonye na ndị ga-eso a ga-achụ aja n'isipa, sokwa mee donation maka sara aka na ihe ndị ọzọ dị involve na ya. Then ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji maka ebe n'ụbọchị taa. Mana before anyị gaa n'iru n'isiokwu a, I can tell you today's topic will open your eyes, and once the bandage falls from your eyes, you will be able to understand how things work. Mana before anyị gaa n'iru, ka anyị megoro okwu n'ala egwu anyị ji abata n'oge awa nke eziokwu. Agazienu. Ana
Omenala siri ezigbo ike. Ana m akpọkụ ụmụ aja Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asịrị ihe esiri gị ike, chigata na chigata ọkụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa ọkụ ochie nke ala nna gị kọsara ihe ndị osi dịrị gị na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwu wee na-asị kedu ka o si dị gị iri na akpụ nna gị na ị na-akpọ nna gị ga-anụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịọ gị. Ndị nna nna gị ha ga-etinyere gị aka na ahịhịọ ihe ọkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha hapụ ya ancestors wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe na-anụ olu agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa n'ebe gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee bide? Kedu isiokwu ị ga-esi nri bụ ụzọ bide mmadụ bifo isie wee bido mmadụ gị? Edu akụ osi wee dị. Mgbe ọbụla ị nọ na mba ịkpọkụzi na onye nsọ nke ndị ụka anyarị kpọkụ ochi nke ala nna gị, kpọkụ ya ancestors nke bụ isiokwu na ha ga-ebu ụzọ nụrụ anụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha n'ihu onye alụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors nke na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ ka ọnya ka iwe na ma anatago na be nna m ya gasị Odinana Ugochi ụmụ Chineke ya gazie n'ọfọ. Ụfọdụ bụ ụfọdụ ụmụ Chineke ya gazie n'ọfọ. Nwanne m kwere n'okwu Chineke, kwere ya gazie n'ọfọ. Ụfọdụ ụmụ Chineke ya gazie n'ọfọ. Nwanne m kwere. Daalụ na ụmụ ọdịnala Igbo, ekelego m ụnụ n'ụbọchị taa. N'oge awa nke eziokwu anyị abatago, anyị ayọrigo egwu, step a little bit aside ka attend to pressing issue. So we are back today. Ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taata bụ dịka anyị si wee kwu n'isiokwu anyị bụ important of sacrifice na ihe niile ị kwesịrị ịma gbasara ịchụ aja. Wee na-agwa gị sị gị na aja karịrị ọgwụ,
sị na aja karịrị ọgwụ. Gịnị bụ aja? Ọbụnadị o nwere okpukpere ọbụla nọ n'elu ụwa ekwenyesighị ike na important of ịchụ aja. Gwazie gị na aja nwere ụdị aja dị iche iche mmadụ nwere ike ịchụ. Gịnị bụ aja? Aja bụ ihe ọbụla bụ ihe bụ nke gị, but you gave it out. Is rightfully yours, yes, but you gave it out. By then, go aja. It's a sacrifice. Because that thing you gave out would have been of help in one way or the other. But you gave it out having one intention or the other. Example, ụmụnna anyị ndị na-akpụ isi n'ala nwere ihe a na-akpọ zakad, abuse zakad, yes. That onye ọbụla na-akpụ isi n'ala is expected ime that zakad ahụ ha na-eme. Ụfọdụ na-eme nke ha on daily basis, as in giving alms giving. Etu akwụkwọ dịkwa na obere dị iche iche. Nwekọwala gị na ihe gbasara aja nwere ụzọ dị iche iche esi achụ aja. Enwere aja dị iche iche dịka esi wee nwe aja mbụ n'elu, aja mgbaghara mmehie, aja ihu ọma, then nwee ma aja upliftment, aja dị iche buru ibu, and what it takes differ. Now when I work in a bring your alms giving to a less privileged aja ka ọ bụ onye ka mma, onye ka mma mmiri bụ onye that will not be able to pay you back in any way. That person might not even be your friend. Mana if na no opekata mpe, then you sacrifice what is rightfully yours. Then for the betterment of the person, aja ka ọ bụ. Then enwekwara ike ịchụ aja site na pour libation. Pouring libation is aja. Because ego ka ijikọta ya bụ ihe. Ihe dị mkpa n'ihe ama aja ka aja bụrụ aja bụ the mindset of gịnwa, the giver. Mgbe ị na-atụ nzu, mgbe ị na-atụ edo, mgbe ị na-give out of those things in devotion, aja ka ọ bụ. Mgbe ị na-enyekwa onyinye, nyekwa mmadụ onyinye, onye ka mma, ọ bụrụ na ọkụ return ọrụ gị ya, ọkwa aja. Ihe dị mkpa bụ obi iji wee tụnye aja. Wee sị gị na aja karịrị ọgwụ, sị gị na o nwere aja ị ga na-achụ. Eji ya, the spirits, they love it so much because it's what you are giving from your heart. Then that is what is so important gbasara aja. Then gwakwazie gị na enwere aja dị iche iche dịka esi wee kọwara na inwere ike iji nzu ego, nwere ike iji ego, enwekwara ike iweta ihe ọnụ na-eri wee chụọ aja, because those things ahụ ọnụ na-eri bụ mmadụ ga-eri, other creatures, the elements can still feast on it. Like mgbe a chụrụ aja nwere ihe ọnụ na-eri, ịkwapụrụ ya n'okporo ogologo ụzọ, then ịkwanyere ya na mmiri ije wee chụrụ ndị enu a na aja. Ihe na aba aja. Because definitely the creatures will still come and feast on it. Enwere aja ị nwere ike ị na-achụ, nwere ike ọ bụrụ aja ị na-achụrụ ndị ọgbanje enu ana. Enwere ike ma ọka, ma rice, some of those eatable things dị n'ime, even including sugar and the rest of them, groundnut, name them. Those things are equable. Well, some elements where you can feast on those things, and they will still give gratitude to the Most High. Our aja na-achụ bụ to make creatures happy. Ihe a na-achọ that happiness. Ihe a na-achọ ya. Example, mgbe ị jere asị gị jee mee saraka, ihe a na-agwa gị bụ ka ị bụrụ a cause of joy to other people, maybe less privileged, maybe children, because na ọṅụ imere ka ha nwee ọṅụ si n'obi. So ihe niile abụ aja. Wee kọrọ akụkọ akọrọ anyị ndị na-eche ndụ si
no during the Moses era, no nwere nwoke bụ onye ọzụzụ anụmanụ, o nwere efi. Nwoke a wee bụrụ na chekata ihe ọ ga na-enye Chukwu, o wee sị ka ya si n'ihe ya nwere work of his hands wee na-enye Chukwu. Ihe o mere bụ ụtụtụ ọbụla o je pịa mmiri ara ehi ya, o tinye na abụọ buru ya gbagobe n'elu ugwu. Maka mgbe gburugburu ndị mmadụ na-ebelivu na ịgbago n'elu ugwu, one, ọ ga-ewezuga onwe gị from distractions. Wee na-agwakwa gị n'oge kịta, ọ bụrụ iwu na ị ga-agbago n'elu ugwu anywhere or any place ị nwere ike iwezuga onwe gị ebe nwere less noise, ka ị wee nwee ike wee chịkọ mmụọ gị, wee wulite mmụọ gị. When you will be at least disentangle yourself from earthly pleasures, then think about more of spiritual. Then it will still give you the same thing. Because the will just for you to be in a serene environment with less noise and think about what really brought you there. So this man named every morning, after harvesting those milk, it will put your tea in a bowl. He will take it to the mountain top. Then he will drop it there. The next day, if he comes there, he normally pray the Almighty that this is the fruit of his hands, work of his hands, that he's doing this sacrifice and asking the Almighty to bless him. This is what this man does every day. On this fateful day, as he was climbing the hilltop, while Moses is descending, coming down, Moses saw him and said, "Young man, where are you going?" The man said, "As he's going to the mountain top to do sacrifice of milk to the Most High." And Moses laughed at him and said, "That God Almighty does not eat, does not have mouth to eat. That for his own notice that is the ants and birds and the other animals that are the ones that normally feast on those milk." Because what normally happens is that at the end of the day, the next day, the man will go and meet the previous bowl empty. He will now drop the new one and go home with the other ones. The other one. Now, at this stage, he now discouraged the young man by telling him that he's not God, that he's consuming those sacrifices. The man was like, wow, is he just ordinary animals that he normally labor himself to this extent? And the man got discouraged and said he will never go there again. The next day, those animals, they came again. They couldn't find anything. They started complaining, telling God Almighty that, look, we couldn't find anything. The thing normally feast us with, those sweet milk. Because of their complaint, the Almighty now tell Moses, go back and ask that man to keep bringing this milk. Then what is the lesson for the story on the ancient book? The thing is that, look, God Almighty or the spirits, that is in Danjelun Kechuku, does not have mouth. They don't eat. Yes. Because Chukwu enwere arụ mancha maka na ọ bụ mmụọ. He said that catechism books Igbo. Yes. That Chukwu enwere arụ mancha na ọ bụ mmụọ. The spirits does not have flesh. That's why they can move around anywhere. They can enter even to a room, even when all the doors is locked. Now, why human being eat and drinks is just to nourish the flesh. Yes, just to nourish the flesh. So it's the flesh, to sustain the flesh. It's why we eat. Na ahụ mmadụ nwere about 3.2 trillion cells, although it depends on the body size. Now the tissue form the cell, the cells form the organ and the rest of them. Now why you eat is just to nourish them. Because you need the healthy body. Because when the body is healthy, you'll be able to radiate the vibration that will keep connecting, like magnet, connecting, keeping the spirit intact. That's why whenever the body is severely injured,
to the extent that the body will no longer radiate that magnetic power that will keep on holding the spirit firm to the body. It means that the person has passed on. Okay? So that's why you need healthy body. You need to eat well, as in eat right. Understand? Yes, because your body needs to be healthy. Because if you don't have a healthy life, physical body, you will not even have healthy spirits. Now, what I'm telling you is that what really happened is that Moses now, at this point, went back to the man and said, okay, keep giving. The truth of the matter is that God Almighty, even imagine he was the father, more he was the pastor, or pastor, really. You know what I mean? But the only thing they did about the happiness of what in area, where he can cheer and didn't do the jealousy for game way cheta. It's just to make the pastor or their prophet or even their spiritualist to be happy. Yes, all they happy. All they happy. That happiness your own well can be of benefit to you. The same way in natural in a Saraka was here is the happiness you are looking for. Now, a lot of people normally come to the temple, bring drinks, a lot of drinks, both wine and everything. But the fact remains that normally I don't take drinks, I don't take alcohol. Now, although the man there without those gifts, both eatable and whatever. Now, how about those things? I will not be able to eat those things, but for me, I will be happy that at least the person remembered me. You understand? That happiness is one important. I will do that and ask my instruments to bless the person for that remembrance. Then later, I can still give out that particular gift to someone that needs it or people that needs it. You understand? That is exactly what is happening to your sacrifice. When we do ichuaja, we have history on those things in here. Therefore, they will return glory to the creator of the whole universe, who created them too. One thing man does not know is this. It's not only human being that praise God. It's not only human being that pray. Every creature returns glory to the creator of the whole universe. Just note this. But the problem is that you don't have spiritual eyes. You don't normally hear them discussing or talking. Or once in a while, mepe anyagi in the inner spirit for you to see what happened. All these animals you are seeing, the birds of the air and those animals moving around, they all pray. So how when there is particle and when there is a large quantum of food in the name of sacrifice, for them they do thank God Almighty who made it possible for that aja stuff to be there. So for them they will say, God, whatever this man has in mind to bring all these things for us to feast on, let his wish and prayer be granted. So if you don't know the importance of aja and the importance of ikubioku, emana na yerigeri, nwekowala saying na no nwelo onya na bo ana adie helkana eno na data akọ mgbe ha gara n'oge Shiloh wee ebe nchụaja ije chụaja ebe a na-ekpewe ebere owe mụ na ha gara oge Shiloh ana wee cheta na ya mụrụ nwa wee bido bewa akwa wee yọwa Chineke si ya biko ka akwụ ya ka ọnọdụ ya metụzie n'obi. O wee sị na akwụ ya metụrụ onye na-akpọ Eli is a priest metụrụ Eli n'obi. Eli bụ a senior priest nọ n'ụlọ n'ebe nchụaja na temple. Wee sị Ana kedu mgbe ibidoziri ịṅụ mmanya, wee sị ya na ọ bụrụ mmanya ka ya ṅụrụ kama na-etu o si dị ya n'obi ka o ji wee bịa n'ihu Chineke ka ọ dọwa obi ya wee yọọ Chineke amara ka emeri ebere. O wee kwubieri ya okwu wee sị nwaanyị nwa gị nazie n'udo ka Chineke mezoro gị ihe ịyọrọ ya. Okwu ka o kwubi n'isi ya ọ bịa na mmezu. Nwaanyị wee na otorozi aka ya na di emekọ, nwaanyị wee mechaa wee dị ime wee mụọ nwa na-akpọ Samuel.
mechakwara wee bụrụ a priest. Ghọtara ya? Ihe na-achịkọwara gị bụ na human being nwere ike ikwubiri gị okwu, mmụọ nwere ike ikwubiri gị okwu, other elements nwere ike ikwubi okwu n'isi gị. So ka ị mara uru ọ bara bụ ịchụ aja, ị nwere ike iche n'ọsọ gị nwa. Ị mara na aja ị na-achụ na o nwere other elemental beings, even human and animals, ndị na-join in prayer and interceding on your behalf. Ka mmakwara ofu a ndị ma nkụzi mara nna like ịma atụ. Ihe nji ama atụ bụ ichefuo ihe mmara nkọwa ireta atụ mmara. O nwere onye na-akpọ Dorcas na akwụkwọ ndị ụka ọbịa, I think na akwụkwọ Peter, ebe Peter na-ekwu batala ewesị ya na oge ya nwaanyị nwụrụ, onye na-akpọ Dorcas. Ndị mmadụ nọ na-agba akaebe na-testify so many goodies they have already benefited from Dorcas. Wee sị because of ezi ama ha na-awa, they all interceding. They now your Peter interceded on her behalf, and that man was called back to life because the umbilical cord have not been severed. To a layman language, it means that the woman is just newly passed on. They have not crossed the border. Let me put it that way, because he might not understand what is the spiritual umbilical cord. Now, that what happened. So it means at that point in time, Dorcas could not be able to, as in liberate herself or pray for herself anymore. It means that other people can intercede. So you, in life, you need intercession from other people, whether human or animals. He called them animals because you don't understand how things work. I told you that even Chukwokike, Keri, Mamado, my animals, not a throne of grace. But a man and a proud only, now for the way can the world, do Katina, they were animals, they were highly matured animals living the throne of grace. You go out one look here, Makari Hano Dindo, our liberation. Even the lions. So many when they gave a proud woman, okay, are you holier than those animals? You are not, because you don't understand. Because for you, for the fact that they wear the shape of animals, for you, you undermine them. Because you don't understand how things work. In creation, Basalo, the entire creation, Wage, it is you were the throne. From the divine throne to the primordial queen, the throne of the queen of heaven. Yes, people call heavens, and they go now anywhere cattle. And when many places in heaven, even here on earth, you can call it paradise, your own paradise or your heaven. And then when other the throne of the animistic is their heaven, the throne of the spirits is their heaven. Understand? Wagana human spirits, whenever Adam, where is the throne of the human spirits? Then are the throne of the animistics. You understand? Where the animals they originated from. Where the throne of the spirit, where human spirit originated from. And that is where we are going. Because you are going back to your origin. Anybody that is telling you that you are going back to the throne of divinity, where God is, and be still seeing God face to face is lying. He doesn't know how things work. You as a human being can't even withstand the pressure and the vibration and radiation from the divinity, from divine grace, from God Almighty. Can't. You understand? Except for a story, everyone on our ancient book, but Moses in Abago, more than the voice of God. He couldn't even look up. You cover here because of radiation and the above. Who are you? Even ordinary elements. Your ancestors were batana. We working on Dabani. Walk away your ancestors. If you do spiritual elevation, spiritual exercise. The first day he gave witness the arrival of the entities of powers. Even ordinary your ancestors visit you, talk less of. It's over time. You develop thick skin. Over time, you are involved in spiritual exercise. You will start maturing, gathering momentum in your spiritual capacity. By so they were able to withstand the radiation and the vibration and aura of those entities of power whenever they visit you or whenever they are around you. Those are elemental beings. Talk less of you. Do you know who is divine?
what I'm arguing is this, trying to establish is this, for you to know one. Na ọ bụrụ ọsọ mmadụ na-eto Chukwu n'ihe niile ekere eke na-etu ya ka one. Two, na ọ bụrụ ọsọ mmadụ na Chukwu enwere eri enwere ọnụ o ji eri ihe. So the thing, whenever you give cause of joy to ihe niile ekere eke, they join in prayers to intercede for you. Then when if assuming you're a landlord, yes, I want to paint a picture for you. You're a landlord and they travel maybe to Port Harcourt, thinking that you will come back today, tomorrow, and something happened. And when you travel, it did not envisage that you will stay more than 2-3 days. And something happened, then you stayed longer. To the extent that you did not even make provision concerning how your children will fare than the rest of them. And now, why in Port Harcourt? Why in Port Harcourt, you notice that your tenants are now taking good care of your children you left behind and your family. How will you feel? The answer to any same person will be that you will feel happy that even your tenants, really take care of, is taking good care of your children, right? Yes. Now, if you come back, how will you feel as towards your tenants for that singular act of love? Because if they don't love you, their landlord, they will not love your children. They will not be able to take care of your children, right? For the fact that they took care of your children in your absence means that they love you. And believe in me, once you come back, you can do anything then to show them that you really appreciate what they did for you, right? Yes. Now, the creator of the whole universe, the whole world is like he's in charge, he's the creator. Now, how don't you think that God Almighty will be happier for you when he's in his throne and notice that you are taking care of not only human beings, you are even taking care of all other creatures. That's why in the developed world, people that are more matured now, they know that there is laws that protect the trees, even the animals. You can't just treat them anyhow, because yes, they have their own rights. Oyibos, you don't just kill even their pets. The pets you have in your house, can't treat it anyhow. They have the rights of existence too, So now, since here Matagolu, now those animals and other creatures need, if you are for your own nourishment, because you're a higher animal, you're a higher being, yes. If you want to feast on those animals, it's allowed for your own because you are higher, yes. But if it's just for you to just kill lizard, kill bird, kill everything and throw them, just you are envy, and so why should they live? For you, they are not important. They don't deserve to live. That's where you commit sin. That's where you do the wrong thing. You understand? But if you want to feast on them for your own well-being as a higher being, it's allowed. So they have their own rights. So you need them. You need other people, other spirits, other elements to join you in prayers and intercession. We're going to sing now. Mbaye de ichuaja. Example, they want to show you what we're showing aja. Show you what with spirits. With spirit come. One is other spirit and entities of powers that goes around with him. Maybe in the record and they then when you now call them and do sacrifice for them, they appreciate, but it's not as if they are the one eating. Yes, but the thing is that after the sacrifice, doing all those things, both the yam, the meat, and whatever, other creatures will come and feast on it. But they are happy for the fact that you remembered them. You understand how things work? Yes. They are happy that you throw party. Like, I remember when my father died some years back. At the stage I was like, Ogbuefi. Now, that particular day, I invited some people come and eat drinks and rest of them. Yes, he's happy for the fact that I call up his name and said, Daddy, I want to kill this cow for you. Understand?
That remembrance, you will be able, even in the spirit of spirit, and be telling other spirits, look, come, my son is killing cow for me. You understand? Other people will feast on it. That happiness and joy. You understand? So, important of ichuaja. Yes. Even now, I should be watching na Chukwu okike. No more and the birds of the air, and even fishes in the rivers and waters. Here will be more water. Mana Chukwu nke igwe na azụ ha nri. Yes. So God expected human being that is master. You know, if you go to Genesis chapter 1, verse I think from 27, you will see where God is giving man the dominance of the entire creation. That go to the world, dominate, multiply, and rule. So we are gods. Understand, the master of this is all I get you that. So we are in charge. Human beings are in charge in this gross material, the earth. Now, for the fact that we are in charge, we're supposed to take care of other creatures. Yes, you have hands, you have intelligence, you can walk, you can fabricate whatever. But those fishes in the river, they don't have farm. They are living at the mercy of human sacrifices. I remember when my grandmother was still alive. Every morning, she normally performed some saraka to those her animals, the okokos and rest of them. And believe in me, every morning, none of them will step an inch outside the compound. They first wait for her. They know her door. They will see them running around, waiting for her. Once she opened the door, she will now carry some of these their feet of a tent, give out to them. They will all eat. After eating, you will not see them again. They will go hunting. In the evening again, they will come back. The next morning, they will not go because they know that. So, do you think that particular tent they normally expect? Because they expected that they know for sure that saraka of the early morning saraka must come. The same thing, the same way, if you start doing saraka to Omomo, you see those elements, they will start waiting for you to come. And and the highest thing that can happen to any man is the ability to build and build relationship with all the elements. I call it PR, personal relation. Once you build personal relation with one enough to go one. Can call Ogbuefi Abraham, the ancient time. That Abraham was out of Obia, where for two young guys, moving. They were like, then him. No, I'm on face one, not the corners here, but the Anya. Was a band none of him goes way, goes to continue journey on. They listen to him. Without him knowing that those are not human beings, they are spirits. Because after Kazuchari, go as soon you come to have America hang. Mano child, Maria, how I see Abraham. Namaki in Nabato, Nabataraha. They two man are on Aben Namudia Sara, Gadime. Gekuma, I want one can Akaisik, Yotaria. So if not the import, our now, had he been, did not invite them. Or when he get that point in time when you can remember that blessing. So you're not check what again now. Do whatever you can do to build bridges, build relationship, personal relation with all the entities of powers. It's for your own good. So my name is Sarakana Ichuaja teacher. Here Jamie will building bridges. Building bridges with Omomo. The man has name Mamma. I can tell you name Mamma Macadam. So when I job on the actual behave well. Yes, especially when you know how to ichuaja the right aja to the right people. You know that? Only able linear ready work I can ye go average a catch or Mokano. You might go to Boswada Parawa cow, those we are building a relationship of Raja. Aja is when you give to somebody that cannot even pay you back of Raja. You know that? So I'm not just one of the bona.
aja ka eji aja ịchụba aja inweta favor. Ka nkọkwara ha ka ọzọ onye a na-akpọ care and no onye a na-akpọ ịsọ na nwanne ya nwoke akwala ya na onye nke ọzọ bụ a hunter. I remember the two names now. Onye nke ọzọ bụ a hunter, onye nke ọzọ bụ a farmer. Now onye nke ọzọ bụ a farmer jelo sie ji porridge. Mana nwanne ya nke wee hunter jecha hunting or nwere ihe hunter, but I was so hungry. You know pretend one year onye nnike area. By so di no rebe tribe here. So I can tell you that in your arms can bring many things for you. Yes, that's near one near one, holding where the best right. So both for those natural more bring favor. That is the highest they can do that will help you. I want to carry on. What is your so no will just are trying to hypnotize to all the dark energy, dark spirits. Ndolo ha will mess up. Ha nya mandate. Can hypnotize somebody? Can the person know he through? Can they imagine how name? Where Mary he deserve. That is hypnotizing. He hypnotizes the person. On your charming. Now walk without his senses intact. That is the summary of all. When you will be able to hijack somebody, this and whatever, make the person go hear you through. That is all. Why I can't go to all the very dangerous. Man, na ichuaja. If only young in na with ichuaja, it can happen to you, it can come to you naturally. I want to get only the ichuaja, what do you put it? Ichuaja. One year, Richard will surrender. Birthright ya. Birthright ya ụfọdụ nwere ike isi ga eje gwọrọ ọgwụ ka mmadụ wee surrender birthright ya. Ifu na onye atọ of iricha porridge surrender birthright ya willingly. So aja karịrị ọgwụ chụwa aja. Aja o nwere ike ị na-eche na o nwere aja ọbụla ịchụrụ na n'iyi. The only thing bụ na ị nwere ike mana o nwere aja ị nwere ike ịchụ. Ọ bụrụ ihe wụ symbolic redemption. O nwere ike ị na-achọ ka emere gị nke mana mmụọ ya na-aga ya fụ na ndụ gị ka gụrụ mkpa. Na-achọ ka enye gị ogologo enye gị ego mana ndụ mana mmụọ nwere ike anya fụ na ihe dịgoro mkpa bụ ka iwegoro ndụ sef ka ewepụrụ nwa ọnwa wepụrụ uke ewerugoro aja ya etu onye wepụrụ uke bupụrụ uke mmụọ na uke mmadụ ndụ ga-adịgo ma to you because na ifuru ego iwere iberi bụ na-acha ịchọ na anabatara ọ bụrụ eziokwu ka wofu ka ọzọ Igbo sisiri ịmasị bụ uru ịchụ aja bara ekwuoro m ekwukwe ọzọ chụba aja maka na aja karịrị ọgwụ sị gị ịmagana anyị nwana nwere ike ndị ọdịnala ghọtara how things work. Ịpụta n'ụtụtụ inyecha ụmụ mmụọ gị mmanya ịtụpụkwa mmanya gbara obere mmanya n'ilo tụpụ n'ilo ndị a nwere ụmụ mmụọ o nwere ike iwe ara ewe ha but ọ dịrọ ha ịbata n'ụlọ ịtụpụrụ ha mmanya n'ilo. I can tell you, by pouring that libation, you are trying to win them over. O nwere ike otu ụbọchị ahụ ịtụkọtara ma otu mgbe obi dịkwa ha mma ha bata n'ụlọ ha bụrụkwa of help. Ịmara na mmụọ nwere ndị iwe etu ha si nwe na mmadụ ndị iwe dị na-ewe na ndị obi dị aṅụrị etu a ka ọ dị na mmụọ ịmara ka mmadụ ga-atụ. Anyị nwe ndị dịgoro agwụ na-eme dibịa mana o nwere ihe a na-akpọ alụcha agwụ ebe a lụrụ agwụ fat ọ bụrụ na igbu onye lụrụ agwụ na ịlụrụ agwụ na ana ma ọ bụ n'iwu dibịa ị ga-anụgo the word a na-akpọ ndị ụrụ agwụ. Ndị ụrụ agwụ simple means gịnị bụ agwụ wee gwa na agwụ bụ spirit nọ behind every man's talent. Ancient book wee sị na gift of a man make it away for him. Now o nweziri ndị ọ bụ ọlụ ha ụmụ mmụọ you can call them negative energy and whatever ndị ọ bụ ọlụ ha wụ imesa that ya gift imesa ya emesa
Their work is to destroy and bring negativity. See how the name is. Ịma ndị Igbo nwere nnukwu sense. Agwaghị na enwere agwụ. When ndị wụrụ ndị na-arụ agwụ, ndị ọrụ ha bụ to destabilize ya agwụ so that ya agwụ will stop bringing goodies for you. A na-akpọ ha ndị ụrụ agwụ. Onye ọbụla alụgoro agwụ ma onye na-eme dibịa anụgo this word m kwuru before, a na-akpọ ya ndị ụrụ agwụ. Like m gwara ọnwụ na oge m lụrụ agwụ, ịlụcha agwụ egbuchalụ ndị agwụ ikwu nne na agwụ ikwu nna, gbuoro ndị oke agwụ na ndị nwunye agwụ. Then asịzienu gị na-egote obere ọkụkọ abụ nwoke abụ nwaanyị, ị ga-eji aka ekpe ka ị ga-eji gbuo ya. Yes, aka ekpe ka ị ga-eji wee gbuo ya. Mgbe ị ga-eji were ewe aka ekpe, ị ga-echa ya mma n'olu, i were aka ekpe tụpụ ya n'azụ agwụ. Ha nọ n'azụ, ha nọ n'ihu agwụ, ha nọ n'azụ waiting for opportunity to strike. Ọrụ ha ahụ mmesa, were aka ekpe tụpụrụ ha ya n'azụ agwụ gị. A na-akpọ ha ndị ụrụ agwụ. Isetụrụ ha, ha jebere onwe ha gedị na mmụọ esika. Yes, a na-akpọ ha ndị ụrụ agwụ. So anọ ọnya nwere ike ihe lụgide ọrụ ọ dị gaasị na ịghọta ọzọ ihe ị na-eme, ije gbuoro ndị ụrụ agwụ, gbuoro ha nwantọntọ ọkụ, tụpụrụ ha n'azụ, ha dịkwa ha ejebere onwe ha. Ịghọtara ya? So ihe pụtara ị ga na-esatụrụ ụmụ ndị ajọ ụmụ etu a ka ọ dị. Ana m achọ ịgwa gị ihe na-eme na mmadụ na-eme na mmụọ. So ị nọ ọdịnala recognize the fact that ị nọ ndị ọrụ agwụ echụpụrụ ha aja, ọgụgoro wute obere ọgụ ma ihe ma echụpụrụ ha, ha dịkwa ha charụghị n'ụzọ. Etu abata na ndị Igbo okenye ọtụgụdo nkwụ n'obi, onwe nke ọ ya atụpụ n'ilo, maka na ọ bụ na onwe ndị nọ n'ilo ndị anọ n'ilo ọrụ ha wụ destroyers ka ha wụ. Mana ị can still win them over. Yes, you can still win them over. Ị na-achụpụrụ ha aja, ịghọtago? Maka na onye na-achụ aja ife adịghị eme ya. Ịghọtara ya? Ịma na o nwere ka ihe esi na-achụ aja stedi ya. Ọ bụgoro na o nwere onye iwe adịrị obeje ndị agha si asụ ọpọ gịnwa ọga elu. Ịghọtara ya? Maka na ị na-anọ megide chụpụ aja. Onye na-achụ aja ihe a na-eme nwanne chụpụ aja. Mgbe ị na-achụ aja, ghọtakwa na ị ga na-achụrụ chi onye ụwa aja, chụọrụ ndị ichie, chụkwa mmụọ niile so gị, ezumezu mmụọ niile, ndị iyi ụwa gị, ndị ọgbanje gị, ndị otu gị, ihe echukwa ha ncha. Ị ga na-achụrụ ha aja ka obi dị ha mma. Obi dị ha mma ahụ etinyere gị aka n'ihe ọbụla ị na-eme, ka ị wee pụta ihe ka ị wee dee ude. Mana ọ bụrụzie na ị na-echukwa ha, ị na-achụpụrụ ha aja, then ị na-erota ha wee na-ekere ha. Dịka m gwara gị, agwara gị na ụmụ mmụọ abụrụ ha na-eri. Yes, mana mgbe ọnwụ na ị gbọrọ ha afọ na ndị Igbo na-atụ isi na ọnwụ na-eweta ọjị, ejide ọjị n'aka kwa ụkwara na ụmụ mmụọ egeme ntị ọkwa eziokwu. Mgbe ahụ i jidere ihe ahụ, ọkụkọ ahụ ma ọ bụ ọjị ahụ ma ọ bụ ihe onyinye ma ọ bụ edo ma ọ bụ nkwụ ọkụ, do recognition, call them, si na ọkwa ụnụ ka a na-atụrụ nkwụ a, ụnụ ka a na-enye nke a. Obi atọ ha, obi enwe ezigbote obi ahụ, na nwoke a dotere anyị na anyị nọ. Sizọ nke ahụ is enough. Then ọwụzie na mbọsị ị chọziri igbukwara ha anụ once in a while, igbuziere ha anụ anwa, ụmụ mmụọ ndị ọzọ gasị ma elements and the elemental meter basoro feast on those things, ka etukwu adịkwuo na ezi ya gaziere gị. Ọ bụrụ na nkụzi anyị kụzi taata na ị chọrọ ịwọcha in full ma ọ nọta anyị na vidio anyị jee na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Anyị nwere over 500 lectures there. I can tell you your life will never be the same. Ọ bụkwa ndị chọrọ our recent lectures, go to my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbara gị afa mmiri ma ọ lụọ ọrụ mmụọ, send them message na WhatsApp 0805 7837 672. N'ụbọchị taata ekenego m ụnụ, ka anyị yọzie metụ ụkwụ n'ala, ka anyị wee sị bye bye n'oge awa ụfọdụ bụ ka ọ dị mma, ụmụ Chineke ya gazie n'afọ. Nwanne m kwere okwu Chineke, kwere
asị m na ọdịnala bụ ka ọ dị mma. O nwere ofu akụkọ m akọ bịa ntị. O nwere otu nwaanyị maara nke ọma ya na di ya wee na-enwe nghọtahie na alụmdi na nwunye ha. Otu ụbọchị ihe na-ese okwu mmadụ amaghị, di ya wee ruo n'ụbọchị wee bụrụ ngwongwo nwaanyị a wee bụ na be nne ya wee sị na ya agaghị anụsị. Mana ihe dị egwu melụ nwata nwaanyị a nọ na ọnwa atọ na be nne ya, o wee wuchie ya, o wee lụọ otu ụbọchị, o wee cheta na ihe na-esi na nke onye akarịa, o wee were ọjị wee kpọkwuo nna nne ya, kpọkwuo nne ya asesọs, kpọkwuo nne ya nwụrụ anwụ sị ya biko ọnọdụ m a nọ ọ dịghị mma, o nweghị ebe esi mejọ ji m di m agbaghị m ilo, mana ọ dọkịta kpọmasị wee kwarata ngwongwo m na be gị, ọnọdụ ọ dịghị mma. O bechaa akwarị n'ụbọchị ahụ o ji ọjị n'aka wee kpebie okwu a uche okwu a o wee ruo n'abalị ụbọchị ahụ dịka o zikọrọ nyere akwụkwọ wee napụwa wee fụ nne ya nke nwụrụ anwụ na nlọ. Nne ya wee sị m Adam wee sị ya Adam ya jiri ya aka. Ihe ọzọ ya pụtasịrị onwe ya bụ na mgbe die mgbe nne ya nwa mgbuoro anwụrụ bata na ngwurube di ya wee kpọọ nna di ya ụgwọ onye nke ngwuoro ya anwụrụ oge tere aka wee kpọọ ya afọ ọ na-akpụ ya ma ọ dị ndụ, kpọọ ya maazị wee sị ya maazị mgbe nwa gị bịara ka a bịa n'ọrụ nwa nwaanyị ọ bụ maka mkpọnyere ya n'aka, biko kwe ka ezinụlọ a ụlọ gba nwa nwaanyị. O wee sị na ọhịa ka emechara na nlọ ya wee teta wee bụ ụlọ na nlọ ya wee naba natara bịa wee na-asị kere ihe nke apụtara olulo otu ọnwa na ya nụkwa be nne ya, di ya nwa wee sikwa n'ugwu Awụsa ebe ọ nọ wee nyere moto wee bata bịa wee sị ya nwaanyị bata ngwongwo gị ka ha nachiga ebe ha n'ugwu Awụsa. Etu a ka ha si wee gozie ịghọtara ihe na-ekwuru ọ bụ ịghọta na ọdịnala dị mma, mana okpuru ụka nghọtaghị ha nwere ime onwe ha nke ekweghị ndozi, mana ịfụgo na chi nke ọdịnala nwere ya ọ wee dị mma ya gazie. Ka anyị dobere na ebe a unu maka na anyị nwere ọrụ ndị ọzọ anyị nwere ime n'ụbọchị taa. Ekele m gị onye ọma na-ege ntị, viewers all over the world, ebe ọ bụla ị nọ mana ị nọ under the influence of my voice. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu ngozi n'isi nwoke na isi nwaanyị. A sị m na ezughị oke ọ bụla ama abụ a barrier. A sịkwazi m na distance will never be a barrier. Let there be liberation, let there be breakthrough, let there be upliftment, let there be miracles upon your lives. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sịkwuo m okwu sị okwu ọjọọ ọbụla nwoke maọbụ nwaanyị kwuru n'isi gị, I reverse ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngozi sị onye ọbụla nwere negative iyi ụwa, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, I reverse it. Maka na adịghị ka ibe na-agụ akwa, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ya gaziere nwoke gaziere nwaanyị na tata bụ Orie ise. Daalụnụ.